all the local government in Enugu State today should be on a red alert because no government will come to save you. Please, my fellow Biafrans, please follow me carefully and watch this particular video because it is time for us to wake up and do something. Because I have come to notice that the governor of Enugu State don't want to help his people. This is what is happening right now, currently in Enugu State. Fulani people have came down to Enugu State to start buying our people. And this is what our leader, Maaz Nnamdi Kanu, has been saying very long time ago. And nobody, we couldn't listen to him. Now, what is happening? The governor of Enugu State can't protect his people. And these people have started buying our people. So if you like what I'm doing, do it to follow this page for more updates like this. And also share your thoughts on the comment section because your opinion matters a lot. Thank you and God bless you. Make una watch the video. All the local government in Enugu State today should be on a red alert because no government will come to save you. Because we are in a state of war in Enugu State. The Fulani people have infiltrated our land. They're everywhere in our bushes. They're only waiting for a day they will attack us. Aka Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke nwanne anyị nwoke a zipụtara bụ onye steeti Enugu, onye zipụtara ozi ịdọ aka na ntị wee nye obodo niile enwere na steeti Enugu si onye ọbụla kekwa nkwụcha, onye ọbụla kwadokwa wepụta ihe iji bụrụ nwoke ma chekwa obodo gị. Dịka o siri wee kọwaa, ọ sị na ya ahụla otu ihe si aga ma o doola ya anya na ndị iro anyị bụ ndị omekome, ndị oji egbe, ndị Fulani bụ ndị a na-aya na mpaghara dị iche iche nke obodo Nigeria ugbu a akwadochala, ha ezuola na ọhịa niile nọ na be anyị bụ steeti Enugu, ma ihe ha na-echezi bụ mgbe a gasị ha ngwanụ ka ha malitezie sụwa ndị mmadụ akwụ na mpaghara dị iche iche nke steeti Enugu. O wee na-eti mkpu sị onye ọbụla, ihe ọbụla ị mara ị ga-eji echede onwe gị, wepụta ya, kwado ya akwado ma dowe ya n'akụkụ. Ọ bụrụ mma ka ị nwere, so ya bụ mma nke ọma, dowe ya. Ọ bụrụ egbe ka ezunwuru, gị zụọ ya bụ egbe ma gbaa akwụkwọ ya, dobe ya, maka na ya bụ agha akara ka a na-asị na ọ gaghị eri nwa ngwụrọ. Na ka o si wee kwuru ugbu a na ya bụ agha dịkwa ka ọ ga-ericha ma ndị ngwụrọ ma rie ndị na-aga ije. O wee sị na nke ka njọ bụ na gọọmenti steeti Enugu enweghị ihe ọbụla ha kpọrọ ihe a niile na-aga ugbu a na ihe a niile na-akwado ime ugbu a, maka na o nweghị ka ha si wee dị nkwadebe ịlụso ndị iro a bụ ndị omekome a na-ekwu okwu ha ọgụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwoke a dịka o si wee zie ya bụ ozi ịdọ aka na ntị. Ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m, ama m na ụfọdụ n'ime unu onwezi ka o si adị unu oge ọbụla a na-ekwu okwu akwụkwọ, mana kedu ihe m ga-eji wee kwụsị ikwu ya bụ okwu akwụkwọ ma izube nke gị? Mgbe ọmarịcha akwụkwọ a m depụtara iji wee nye aka n'ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Akwụkwọ a m kpọrọ Uchenna bụ akwụkwọ na-aka akụkọ gbasara nwata nwa mgbe ya onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Otu ihe kacha tọ ụtọ na ya bụ akwụkwọ bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo, hụkwa n'ebe ndere ya n'asụsụ Bekee, bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee, ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru ya bụ akwụkwọ ga-abakwara n'ụmụaka gị bụ nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo. Nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na uru ọ bara ịtọkọba na ichekwa ego bụ nke ama dịka savings n'olu Bekee. Ya mere, ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex, zụrụ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọkwara ka ụmụaka gị nwee agụgụ isi ma were ya na-arụ ọrụ, ka anya ruo ha ala maka uche ruo ha ala, zụọrọ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ inweta akwụkwọ a ma ibi na Naijiria, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'iru ha onyonyo ugbu a, anyị ga-ezitere gị na mpaghara Naijiria ọbụla ị nọ. Ma ọ bụrụkwa na ị bi ala Bekee ma chi nweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a, ga-abụ ịpịa ya bụ link aka, obubaa gị na Amazon ebe ị ga-azụ ya bụ akwụkwọ ma tinye adreesị gị, ndị Amazon ewetara gị ya na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị nyọ anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa. Anyị kirichaa ya bụ ihe onyonyo, o nwee ihe ọma m ga-egosi gị na ngwụcha ihe onyonyo a tupu m pịachie ya. Ka m pụtakwanụ. All the different communities in Enugu State should be on a red alert. The local government, all the local government in Enugu State today should be on a red alert because no government will come to save you.
different communities in Enugu State, different communities in Uzu 1 should be on a red alert because we are in a state of war in Enugu State. The Fulani people have infiltrated our land. They're everywhere in our bushes. They're only waiting for a day they will attack us. And that's the main reason why you should protect yourself, protect your family, protect everything you have. If you don't have a gun, you go and buy a gun and register it. Because Fulani people are coming to attack us. Protect our borders. Protect all our territorial integrity. The government of Enugu State should hear to my words. I'm saying this because the Fulanis are coming to massacre our people in Enugu State. This is how they are killing us every year. And this year now, they are coming. They are coming to destroy. They are coming to massacre our people again this year. All the vehicles coming from high-risk area from the north should be searched. They should be stopped. Those ones using bike, they should be stopped and searched. In the coming months, what is happening in the north will start happening in Enugu State. Our government needs to be on the way. They need to swing into action and protect our people. Protect our people in Uzu 1. Protect everybody. Because Fulanis, they are coming to attack us. That's the main reason why they are everywhere in our bushes. All the bushes in Uzu 1 today, they are everywhere. Our vigilante. Our people need to start funding our vigilantes to protect us. Because the government are not coming to secure our people. They are not coming to secure our people from what I am seeing. You may not see it. But when it will happen, all our eyes will be opened. Protect our borders in Enugu State. They are coming in droves. You see them from north coming to the east on a daily. Where are they going to? They are everywhere in our farms. And our government are not doing anything. Our people need to protect themselves, or else they are going to wipe us away. The Fulanis, they're already in our bushes. They're only planning on how to attack. They have already started strategizing. And our people are there, doing nothing to secure and protect themselves. See what is going on in Plateau State and in Benue State. We have a common boundary with them. Don't take my words for a joke. What I am saying, you will not see it. Protect our land. Fulani people. Hanoko around. Fulani people. Habatalo obodo. They're only waiting for a day to attack. The government are not coming to protect you. The only government that will come to protect you are responsible government. But Enugu State government are irresponsible. They cannot protect our people in Ihamufu, our people in Obonafo, our people in Enugu Ezike, in Nsuka should be battle ready. Equip your vigilantes. No government is coming to save you. I wish you understand. Equip our boys. Those people that say they have money, this is the time. We're in a state of war in Enugu State. See what is going on in Uzuwani. And no government is talking about it. There is no government intervention. Our people are being killed in Uzuwani and nothing has been done. Protect your border in Enugu State. Fulani people are coming. Akwikirichala ya buhe onyonyo. Gionyo onye negara akụkọ ụwa m mara nletu esi eme ya. Denyere ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'uche onye adịghị ya njọ. Ụmụnne m ka anyị na-ozi anya n'ihe onyonyo ọzọ ma hụ ihe ọma ahụ m kwere unu na nkwa na m ga-ewetara unu na ngwụcha ihe onyonyo tupu mpịachie ya. Ka emesịanụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ile anya ebe m nọ, ị ga-ama na ọ bụ ebe a na-enweta ihe ọma nọ na nghọta.
ebe anyị nọ ugbu a bụ ebe ama dịka Equity Layout Phase 1 nke nọ na obodo Umuchi Igbo Ijinike na steeti Enugu. Ma bugharịara m ihe onyonyo ebe a bụ otu ebe na-emepe emepe ugbu a. Ebe a bụ otu n'ime ebe kachacha emepe ugbu a, bụ one of the fastest developing areas na steeti Enugu ugbu a. Ma ihe ọma anyị bịakwara n'igosi unu ugbu a bụ ala na ụlọ n'ebe a. Ya bụ ala bụ otu plot ala, ma ile anya ihe arụnyere na ya a na-arụchabeghị bụ uncompleted building nọ na ya bụ ụlọ elu kwesịrị ịdị ogogo abụọ, bụ 2-story building. Ya ka atọrọ ntọala ya ebe a. Ma ịbakwanụ n'ime ebe a, ị ga-ahụ na ala sara mbara. Na-eso m ka ebe ahụ hụ ya. Ọ dị mma, ọkụ na-ahụ ala sara mbara, obosara ala sara mbara n'ebe a. Onye bidoro ya bụ ụlọ egwuola olulu mmiri ebe a. Ilenye ebe a, ị ga-ahụ ebe egwuru olulu mmiri, mana arụchibeghị ya arụchi. Ilekwa n'anya ebe a, ị ga-ahụ na ala sara mbara ebe a. Ọ bụ ụgbọala ka ị chọrọ idowe ka ọ bụ gịnị? Ka ọ bụ na ị na-eme mmemme ikupụta nwa ebe a ga-agba aka n'obi maka ndị ọbịa nọ? Ka a gagharịa na gburugburu ụlọ a ka anyị gosinu ka ya bụ ụlọ si wee dị na gburugburu ya. Ejela ebe ọbụla ka anyị hụ ya. Ma ụlọ a ị hụrụ ebe a, ihe atọrọ ntọala ya bụ ntọala ụlọ elu ogogo abụọ, ya bụ foundation for 2-story building. Ugbu a arụọla ogogo nke mbụ ma ruruo ya n'isi ọfọ idowe akwa ọzọ bụ decking for the next floor, bụ the second floor. Ịhụlanụ ka ya bụ ụlọ si wee dị, ma hụkwanụ ala arụnyere ya na ya. Ya bụ ọ bụrụ na ị chọrọ ka ala na ụlọ a nke nọ na Equity Layout Phase 1 n'Umuchi Igbo Ijinike na steeti Enugu ghọrọ nke gị, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'iru onyonyo ugbu a ka anyị kpaa maka ya, ka mara ka a ga-esi ahazi ya ka ọ ghọọ nke gị. Ụmụnne m, echefukwala n'aka m bụ nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ka emesịanụ.